Asụsụ bụ ejirimara ndị Igbo so n'otu ndị asụsụ ha nyere dịka mamịlị si wee nye ọkụkọ maka na ma okenye ma nwata onye ọbụla nọ na supri a na-asụsụ oyibo jilinia nwayọọ anyị ma n'unu gụlụ akwụkwọ n'oyibo tọrọ unu ụtọ n'ọnụ mana unu ya ebutu maka dịka onye Igbo ịbụ ị kwesịrị ịdị na-egosi ya n'ụzọ niile ya n'oge niile ka anyị kwụsị na ịdị na-eme dịka ọ bụ n'asụsụ Igbo ezuru ezu na mkpụrụ okwu Igbo mere gịnị mkpụrụ okwu Igbo zuru ezu nya bụ n'ihe ọmụmụ Igbo anyị tupu anyị aga n'iru n'ihe anyị nwere anyị kwuru sio na anyị ga na-ewepụtagasị ụmụ okwu ndị anyị na-ekwu kwa mgbe anyị na-ejikarị oyibo wee na-eme gịnị wee na-ekwu ka anyị na-asụ ya n'Igbo ka o nwee ike wee mee gịnị mara anyị arụ ihe izizi anyị chọrọ inwepụta tata bụ where are you going? Where you dey go? Nya bụ ife onye Igbo ibe gị kama ị ga-abịa sị ya where are you going?